mben kani afia kan ansilo ani tojwa nti here onwe fem si ham ka ituru ni femejen orieji bia gba ozumma akwụkwọ akam misisi gị ani me kpikpe nsomanya ham kpọ ozumma jutu ya ogini wife pụgara n'unu ta mmeje ekpe orieji zimsi ozumma eje asoro kalokpa yife ogajulu osora yife owura ya nri mesia ha mkpọ ha ozumma mara ma ọ eziokwu emelele so kalokpa ya onwane ya yasim odigo ogo nwane ya no ogo nwane ya wajakota ha le nwegele woji jara mesia nsogbu adịghị ha mkpọtlelo ozumma emehalụ mkpọ ya ju ya si gị o eziokwu si ije asoro kalokpa ife kalokpa ya ogene ya si mgbe yara kalokpa idi ama mesia nsogbu adịghị echi unu bịa anyị fụta wome ha chọrọ m bịa mejo orieji si gị esi ozumma eje asoro kalokpa ife ajọ m ifu ya sigo kalifani ga ụlọ agbagba ya si m gumoje asoro ife nsi emeham jo ya si m gumoye eje asoro kalokpa ife oife ya kai maka yara kalokpa idi ama ugbu aka gara dilo m ugbu a ozumma ka bi ikpe ekwu orieji onwe isi oje asoro kalokpa ife o si gumo wodi ama gumo wa akpa genti no ihe eje asoro kalokpa ntife giri ya bụ na adịghị ama ina ha asoro kalokpa ntife so gbara ya ga ewura ya nriza shani ulo ga gakwara nka mma ya zara ya onwe mgbe obele kwughị ikpe si ga eje asoro kalokpa ntife ya wurugodiri isoro kalokpa ntife onye nko yogo sora kalokpa onwe gị fọpụsa mesuru ife giri ya dị ama ga sura ife si onwane gị akwụkwala ha ọha fiole ebe onye so nke mani ga-achọ owu nke ịbịa ga-apịakọta nwa gị dum burukọta ụlọ unu dum jee biri dịkwa gịrị onye ọwụ ebuku mmanya jụrụ ụzọ ma ụfọdụkwa nke ibu mmanya isi nwe mmanya ọkụ ọ na-ekpa gị gbata ekpe mmanya ọkụ olu were ṅụrụ nke ọhụ nke m achọghị nke ịpịakọta ga-apịakọta ngwongwo gị dum gaje dịkwa gịrị ya bụ ebiri anyị ga-eme ya elego ọwụ ihe tụtara aka pụrụ iche gị sụtụrụ onye ọwụ ife gị wura ya nri anya sị gị gba ya sụtụrụ ọwụ nke ịpịakọta ngwongwo gị dum ka alachidịkwa ụlọ ya onu ebiri ọhafịa ekweghị gị nke anya asọ anya ya mee ọhafịa ekweghị ihe tụtara aka ọwụ ife gbachara ịpịakọta ga-eje ebiri ụlọ onye ọwụ gị wee ekweghị ya n'ihi o nwenye ya dụtụgo ofe oso ya ọsị ha ya dụtụ ofe olugbo ọ pụsa ga-esi ofe ose adịkwa ya mma ntị ya nụ n'ife anyị ga-ahalụ eleke besi na ama m sị ịghọsala ife nka ịga orieji ozumma ọjị ugo nke ọbụla ga-eze aha aza chesakwasị onweghị eleghe ma asago ụsan ma ịsa anya ọdị uke ga-asa anyị ji eme nri biko chesakwa kpuchie onwe gị maka ọrịa mbegharị kani ọhafịa unu ya dị ndụ ogologo mmadụ jụrụ m onyeahụ na-egu m ọhafịa ọnwa ọ dị Abia steeti so Abia steeti dị ọhafịa mesi ya ọhafịa ya kwe m si ife menewo okwu ohi nje ga hosazigbe ya kama Abia steeti dị ime ọhafịa ọnwa ndị ife nghọtahie dị n'etiti ndị ife ụfọdụ na-ahọsa ya negesi ọhafịa dị ime Abia steeti ụfọdụ họsakwa ya nege Abia steeti dị ime ọhafịa kama nọbụla iji họsa ya kọwara ndị ọdụ ka ọmụaza Chinasa Nkwọ Udensi Nkwọmma ọhafịa Udumezema Nkwọ ọhafịa dum asọpụrụ m kani unu emekwala chisakwa na ịkarị ndị ife afọ ọhafịa go oyekwa aka maka enyemaka malụgo nkọ ya aja abịa ọhafịa mmanụ mbenukwu ọhafịa kweniwo ada Igbo 001 Chinasa Udensi Facebook ịbanyekwa Facebook gacha Chinasa Udensi Igbo News Forum nke nwesakwa ọtụtụ ife ndị ọdụ ekeleta m unu ike elegunu ji na-ejije mefuna anyị unu nwoke anyị asịlụ anaghị mana ha anọ ezije emeje anọ ezije owe ọlụ ya ikele eje nke ome ya omekwara alụgọ ọdụ owe anyị aka na-ewesakwara ha unu ozi ọdụ ife ọdụ mba nsaji ọdụ owe ịfụnanya ndị ọhafịa machọ m ikpe isi okwu gbasara ịfụnanya ndị ọhafịa unu na ha ụfọdụ na ha dị nsogbu
mee gbasara unu ife gbasara ịfụnanya ndị ọhafịa fụnwe anya o ọkwa ha wo ife aka dịziba gị na o kwesịrị dị ọ dịzibakwa na o kwesịrị dị gị onwe gị ya ahụsa ebe ọbụla gị nọ sọ ọhafịa fụnwe anya ka anyị ọya dịrị unu ma unu anụle ọmụmụ afọ amara wọ were afọ m unu anya